Mgbe ụmụnne Josef bughachitara nna ha ihe oriri, ha nwekwara ezigbote nsogbu otu ha ga-esi ga-akpọghachi Simeon. Kedu otu ha ga-esi eme ka nna ha nakweta inye ha Benjamin ka ha wee kpọrọ ya laghachi n'Ijipt? Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka udo na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ site n'oge ụnwụ banye n'oge oriri. Ugbu a ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gọzie gị n'aha Jizọs. Amen. ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-eleba anya n'isiokwu ọzọ bụ nke anyị kpọrọ site n'ụnwụ banye n'oriri. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 42 malite n'ahịrị nke 25 gaa n'akwụkwọ Jenesis isi 43 ahịrị nke 34. Ọ bụ site n'ebe ahụ ka anyị ga-ewere ihe ọmụmụ anyị nke ụbọchị taa. Jenesis isi 42 ahịrị nke 25 ruo na Jenesis isi 43 ahịrị nke 34. Etinye ụmụ oge dị ukwuu n'ọdụ ụgbọelu dị iche iche. Ọ dị nnọọ ka a ga-asị n'oge ọbụla nke m na-eme njem n'ụbọchị ndị a, ụgbọ m adịghị erute n'oge, nke mere na ana m agbajọkwa ụgbọ nke ọzọ nke m kwesịrị isoro gaa n'iru na njem m. Ọdụ ụgbọelu aghọkwa ihe dị mmasị nke ukwuu nye m n'ụbọchị ndị a. Ọdụ ụgbọelu bụ ihe nke pụrụ iweta obi elo mmiri ma ọ bụrụ na ị kwenye ka ha mee nke anyị gị. Mana ọ bụrụ na ị bụ nwata akwụkwọ nke ihe ọmụmụ nke omume nakwa akparamagwa nke ndị mmadụ, ha pụrụ ịbụ otu n'ime ebe kachasị adị mmasị nke ị ga-achọ ịnọrọ ma legharịa anya awa ole na ole. Amaghị m enweela mgbe ọ bụla ị hụtara onwe gị n'ọdụ ụgbọelu mgbe ndị mmadụ na-akwado maka ịsịrịta onwe ha gaa nke ọma. N'ezie, n'ihi otu ihe ma ọ bụ nke ọzọ, ọ na-abụ ihe dị mkpa nye ọtụtụ ezinụlọ ikewa na nwa mgbe nta, eleghị anya n'ihi aka ọlụ ha ma ọ bụ azụmahịa ha ma ọ bụ ịgụ akwụkwọ ma ọ bụkwa na ịpụ njem ịgba mbọ. Ọtụtụ oge kwa mgbe m na-apụ ime njem, ana m ahụta ndị mmadụ ndị na-asịrịta onwe ha gaa nke ọma. Eleghị anya ụfọdụ bụkwa ndị bịara njem leta ndị nne na nna ha nakwa ndị ezinụlọ ha na-asịkwa ha gaa nke ọma ịlaghachi ebe ha siri bịa. Ha dịkwa ugbu a na njikere ịbanye n'ụgbọelu ma fepụkwa ije n'ebe dị anya, ma ọ bụ n'ime obodo anyị ebe a, ma ọ bụkwa na ịpụ site n'obodo anyị ebe a. Ọ bụkwa ihe pụrụ ime na ha agaghị ahụkwa onwe ha anya ọzọ n'ime ọtụtụ ọnwa ma ọ bụkwa n'oge ụfọdụ ọtụtụ afọ. Oge ụfọdụ mmetụta nke a na-eweta pụrụ ịdị ike nke ukwuu, ruekwa na ịpụghị ịma ka ị ga-esi jide onwe gị aka, ọbụnadị dị ka ị na-ahụta ha ebe ha na-amakọ onwe ha n'anya mmiri. Ha na-amalitekwa ịga n'ọnụ ụzọ mbanye nke ụgbọelu ahụ, ma ị ga-ahụkwa ha ka ha na-atụgharị ọzọ ma makọọkwa onwe ha ọzọ. Ha na-emekọ ka gasị na ozuolu ugbu ha na ha ga-agawa, ma ha ga-atụgharịkwa ọzọ gbakụrụkwa onye ahụ ịmakụkwa ya ọzọ. Ha na-ejidekwa onwe ha aka nwa mgbe nta ọzọ inweta obere ekpomọkụ site na arụ onye ahụ nke ha hụrụ n'anya nke ukwuu tupu ha asịrịta onwe ha gaa nke ọma nke ikpeazụ. Ndị ahụ bụ oge ndị na-adị oke mwute. Echeghị m na enwere ihe ọ bụla ọzọ a pụrụ iji tụnyere ya karịa eleghị anya nwapụta nke mmadụ idupụ nwa ya ịga n'ọgbọ agha. Ma e nwekwara oge ndị na-ejupụta n'obi aṅụrị n'ụgbọelu. Ọ bụrụkwara ịnọdụ ala n'ebe ahụ n'oge dị anya ma leziekwa anya nke ọma dịka o kwesịrị, ị ga-achọpụta na oge ndị jupụtara na aṅụrị gbochiri oge nke mwute ime ka ebe ahụ dịka ebe a na-eli ozu. Oge ndị kachasị ejupụta na aṅụrị bụ oge mgbe ị ga-ahụ otu onye ka o siri n'ụgbọelu rịdata ma na-elegharị anya na-achọ iru nke ọ maara nke ọma. Mgbe ọ hụtakwara iru ahụ nke ọ na-achọ, enwere ụdị mkpu ọṅụ nke na-esite na mkpụrụ obi nke mmadụ abụọ ahụ dịka ha na-awụbanye na mmakọ nke ibe ha, na-ajụkwa ajụjụ asị, kedu ka ị mere? Obi bụ m nọọsụ aṅụrị ịhụ gị ọzọ. Ọ dịwo anya nke ukwuu n'ime obi aṅụrị ha niile nakwa ngosipụta nke obi ụtọ ha niile. Ị nwere ọṅụ ahụ nke nzukọta. Mgbe ọbụla m hụrụ nke ahụ, ọ na-abịa m n'echiche na enwere ihe dịka nke a nke ga-abụ nke anyị dịka ndị kwere ekwe mgbe a ga-ewelikọ anyị n'elu. Ihe nke a pụtara bụ na dịka ndị nke Kraịst, anyị ga-ezute n'ikuku tupu a kpọrọ anyị banye n'iru nke onye nwe anyị n'eluigwe. Anyị ga-enwe nzukọta n'ikuku n'oge nke nzute ahụ nke dị ụtọ nke ukwuu, mgbe a na-agaghịkwa ekewapụ anyị ọzọ. Nke ahụ ọ gaghị abụ ihe dị ukwuu. Mana taa enwekwara onyonyo nke nzukọta n'ọtụtụ ụzọ n'ihe nke na-eme n'akụkọ a
nke anyị ji na-aga n'iru banyere Josef nakwa ụmụnne ya. N'ezie ọ bụ ihe dị ike nye m ego ahịrịokwu ndị a bụ ndị anyị nwere n'iru anyị taa ma gharakwa inwe anya mmiri n'anya m. Amaghị m ihe m ga-eme mgbe anyị ga-erute n'isi nke 45. Ana m agụgharị nke ahụ oge niile na-echekwa banyere ụzọ m ga-esi wepụta ya anya anyị na-ekwenyeghị ka anya mmiri mebie nnọkọ anyị. Mana e nwekwara ọtụtụ ihe ndị pụrụ iweta anya mmiri na anya anyị site n'ihe ndị anyị gụrụlarị, n'ihi na a na-ewughachi Josef nye ụmụnne ya. Nwa nkenta a na-ewughachi ya nye ụmụnne ya. A na-aga n'iru ime ka ihe ọmụma nke ụmụnne Josef banyere ya pụta ihe n'iru ha. Chineke na-ejikwa usoro ihe omume a nke mwughachi n'ụzọ dị nwayọọ nke ezinụlọ a na-etirisi obi etele nke ndị ikom 10 ndị a ndị nọ n'ebe dị anya site n'ebe Josef nọ, sitekwa n'ihe niile anyị pụrụ ịhụta ndị nọkwara n'ebe dị anya site n'ebe Chineke nọ. Mpaghara akwụkwọ nsọ a bụ nke na n'iru ugbu a dị dịka nhazi akụkọ nke a pụrụ ịhụta n'ihe onyonyo TV. A na-eji naanị ihe omume nke nkeji ole na ole na-egosipụta anyị ihe ndị were ọnọdụ n'ime ọtụtụ afọ. Nke ahụ bụ n'ihi na ụfọdụ ngabiga nke oge jupụtara n'ihe omume ndị na-eweta ụfọdụ ihe nye usoro akụkọ a. Ya mere anyị na-agabiga oge ndị ahụ ngwa ngwa ka anyị nwee ike rute n'akụkụ nke ọzọ nke ga-eduba anyị n'ebe anyị chọrọ ịhụta onwe anyị n'ime nhazi nke akụkọ a. Mana ọtụtụ ihe na-eme n'ime ndụ nke ndị ikom ndị a, nakwa n'ime ndụ nke Josef, nakwa n'ime ndụ nke Jekọb, n'ime oge ndị a ebe a na-enyeghị anyị nkọwa ọbụla n'ime ebe ọgụgụ anyị. Mgbe anyị nọkọrọ n'oge nke ikpeazụ n'ime akwụkwọ Jenesis, anyị hapụrụ Josef ọbụnadị dịka ọ gbasara ụmụnne ya ajụjụ ọnụ nke mbụ. Ugbu a ihe omume ahụ na-ebugharị ọnọdụ. Anyị na-apụ site n'Ijipt, igwe eji ese foto nke uche anyị na-amalitekwa ịnwude ndị ikom ndị a ọbụnadị dịka ha na-alaghachi n'ala nke nna ha. Ọ bụkwa naanị n'ahịrị ole na ole ka e nyere anyị akụkọ ahụ. Nke ahụ bụkwa n'akwụkwọ Jenesis isi 42 malite n'ahịrị nke 25 ruo na nke 28. Josef nyere iwu ha wee kpujuo ihe ha niile n'ọka. O nyekwara iwu ka etighachi ego ha, onye ọbụla ego ya n'ime akpa ya, na inye ha ihe ha ga-eri n'ụzọ. Ewe mere ha otu a. Ọ bụrụ na ị gaa n'ahịrị nke 26, ọ sị ha were ọka ha bụ ịnyịnya ibu ha si n'ebe ahụ laa. Otu n'ime ha wee meghe akpa ya inye ịnyịnya ibu ya nri anụ ụlọ n'ebe ịnọ ọnọdụ abalị. O wee hụ ego ya, ma lee, ego ahụ dị n'ọnụ akpa ya. Ọsụ ụmụnne ya enyeghachiwo m ego m. Ọzọkwa lee, ọ dị n'akpa m. Obi ha wee fepụ, ha wee na-amarịta jijiji n'etiti onwe ha sị, gịnị bụ nke a Chineke meworo anyị? Lee nnọọ ka ọ gara esi bụrụ agụ obi m masị na anyị nwere ohere ịnụta mkparịta nkata nke ụmụnne 9 ndị a dịka ha jiri nwayọọ na-alaghachikuru Jekọb. Josef nọ n'Ijipt, Benjamin na nna ha nọ. Ekekwara Simeon agbụ n'Ijipt dịka onye eji eji, dịka ihe ibe, iji hụta na ndị nke ọzọ ga-alọghachi. Obi m na-agwa m na eleghị anya ha na-akparịta nkata na-ekwu banyere ihe ndị ahụ bụ ndị merenụ. Omume nke dị mgbagwoju anya nke Josef n'iru ha, ụdị ajụjụ na-ekwesịghị ekwesị ndị ọ nara ajụ banyere ezinụlọ ha. Ọ gara n'iru ịjụ ha n'oge niile banyere nna ha. Agadi nwoke ahụ arụsikwara ya ike ụzọ o siri mesoo ha n'ike, nke dịkwa nnọọ ka ụzọ ha onwe ha siri mesoo otu nwanne ha nwoke na ezinụlọ ha ọtụtụ afọ ndị gara aga. Ọzọkwa n'anyasị ahụ, mgbe ha kwụsịrị ebe ha ga-anọ ọnọdụ anyasị mbụ ha, ka mgbe ha buliri ije ịlaghachikuru nna ha, ha chọpụtara na n'ime otu n'ime akpa ọka ha, n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ, ego nke ha nyere maka iji wee zụrụ ọka etighachiri ya n'ọnụ akpa ahụ. Nke ahụ mekwara ka egwu jupụta ha n'arụ. Ahịrị ole na ole ndị na-esota na-akọwa ihe mere mgbe ha rutere n'ụlọ ha. Malite n'ahịrị nke 29 ruo na nke 34, ọ na-agwa anyị banyere ụfọdụ ihe ndị merenụ n'ozuzu oke ha dịka ha lọghachitaworo n'ime ụlọ Jekọb. Agwakwara anyị n'ahịrị nke 29 na ha jekuru Jekọb nna ha n'ala Kenan, ma gwakwa ya ihe niile nke mere ha, ma wepụtakwara ya akụkọ nke ihe niile nke were ọnọdụ n'Ijipt. Ugbu a nke a nwere ike dị ka ga-asị na ọ bụghị mpaghara dị mkpa n'ime akwụkwọ nsọ, n'ihi na ọ bụ nkwugharị nke ihe ndị anyị mara worori site n'ịmụ banyere ihe niile nke ndị ikom ndị agabigara n'aka Josef. Mana n'ezie ọ bụ mpaghara dị oke mkpa nke akwụkwọ nsọ, n'ihi na ọ na-ekpughe na nke mbụ na mbụ na n'agbanyeghị na ọ bụ ezie na ndị ikom ndị a erutebeghị n'ogo nke a tụrụ anya site n'aka ha, ha nwere ọganiru n'ime njem ha irute n'ebe ahụ. Ha nwere nsogbu ndị dị ike nke ukwuu ndị ha kwesịrị ikwupụta nye Jekọb, mana ha kwupụtara nsogbu ndị a kpọmkwem, ọbụnadị dịka ha si bụrụ eziokwu. Ha emeghị dịka ha siri eme n'oge ndị gara aga,
ichepụta akụkọ ụgha dịka ha chepụtara banyere Josef, kama ha kwuru eziokwu nke a na-agwaghị ọgwa banyere nke ahụ nke a tụrụ Simeon. Enwekwa mbọ ọbụla ha gbara ọbụnadị iji kpuchie ọchịchọ nke Josef ka ha kpọkọta Benjamin n'ala Ijipt ka ha wee nwee ike inweta ọka nke dị mkpa nke ukwuu maka ọdịnihu ha. N'ezie, enwere obere ihe nke na-arụtụ aka site n'ụzọ ndị ikom ndị a siri ime omume n'iru Josef. Na-eleghị anya, ọlụ Chineke amalitela ịmịta mkpụrụ n'ime ndụ ha n'ihe banyere omume ha nakwa ije ha na Jehova. Ugbu anyị na-erute na mpaghara nke anyị na-emebeghị ihe ọmụma ọbụla banyere ya. Nke ahụ bụkwa isi nke 42. Malitekwa na mbụ anyị ga-ewere ihe nke m onwe m kpọrọ nsogbu Jekọb, malite n'ahịrị nke 35 ruo na nke 38. Anyị gụrụ okwu ndị a. Ọ sị, o rue na mgbe ha na-awụpụ ihe dị n'akpa ha, lee, ngwugwu ego nwoke ọbụla dị n'akpa ya. Ha wee hụ ngwugwu ego ha, hụ onwe ha na nna ha, ha wee tụọ egwu. Jekọb nna ha wee sị ha, mụ ka unu gbaworo aka ụmụ. Josef anọghị ndụ, Simeon anọghịkwa ndụ, ọ bụkwa Benjamin ka unu ga-ekuru. Mụ ka ihe ndị a niile bịakwasịworo. Ruben wee gwa nna ya okwu sị, ụmụ m ndị ikom abụọ ka ị ga-eme ka ha nwụọ, ma ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, nye ya n'aka m, mụ onwe m ga-emekwa ka ọ laghachikwute gị. Ọ sị, nwa m agaghị eso unu rịda, n'ihi na nwanne ya nwụọ, ya onwe ya naanị ya fọdụkwara. A sị na ajọ ihe adakwasị ya n'ụzọ nke unu na-eje na ya, unu ga-ewedakwa isi awọ m ruo ala mmụọ na mwute. Gee ntị n'okwu Jekọb. Ọ sị, unu emewo ka ụmụ ndị ikom abụọ funarị m. Ọbụnadị ugbu unu na-achọkwa iwere nke atọ. Ngwa hụta igbe isi akwara nke mkpebi Jekọb. Ọ sị, agaghị m ekwenye ka unu napụ m Benjamin. Ruben, onye nke kachasị n'okenye n'ezinụlọ, kulitere ma kwuokwa okwu. Ichetara Ruben, onye nke na-enweghị nkwudosi ike dịka mmiri. Ruben kwere nna ya nkwa. Ọ sịrị, nna m, anyị aghaghị kpọrọ Benjamin wee jee ka ihe ọbụla mere ya nọ n'elu isi m. Ọ bụrụkwa na akpọghachitaghị m ya, ị pụrụ igbu ụmụ ndị ikom abụọ. Mana ị pụrụ ịhụta na Jekọb enweghị mmasị ọbụla n'ihe ahụ nke Ruben na-ekwu. Jekọb nwere ịhụnanya pụrụ iche n'ebe Benjamin nọ, n'ihi na Benjamin bụ ihe akaebe ikpeazụ nke mmekọrịta nke dịrị n'etiti ya na Rechel. Rechel, nwaanyị ọma ya nke ọ hụrụ n'anya nke ukwuu, onye lawokwara niile. Rechel nne Josef nakwa nne Benjamin. Ọ bụrụkwa na ị chere na Jekọb hụrụ Josef n'anya mgbe ọ bụrụ nwata na-etolite, n'ezie, ịhụnanya niile ahụ nakwa ịtọgbọrọ n'efu nke iru uju ya ebe ọ na-eche na Josef anwụọ, ha niile tụgharịrị ugbu a ma wetakwa mmekọrịta dị ike nke ukwuu n'etiti ya na Benjamin. Jekọb adịkwa na njikere ma ọlị ikwenye ka Benjamin ya pụọ ọbụnadị site n'iru ya, n'agbanyeghị na Ruben na-ekwe ya nkwa nke ihe ibe nke ọ pụrụ ijide n'aka. Ọ dị mma, nke ahụ na-akpọta anyị na mpaghara nke abụọ nke ozi anyị, nke anyị pụkwara ịhụta n'isi nke 43. N'isi nke 43 n'ahịrị ole na ole ndị nke mbụ, anyị na-abụ site na nsogbu Jekọb ma banyekwa na nkwa nke Juda kwere. Otu ihe dị mmasị nke ukwuu na-echekwa n'ime ezinụlọ Jekọb malite n'ebe a gaa n'iru. Ahụtabeghị m nke a mbụ oge niile nke m na-eme ihe ọmụmụ banyere ndụ Josef n'oge ndị gara aga. N'otu ntabi anya site n'oge a gaa n'iru, ikike ịchị isi n'ezinụlọ ewezụgakwa Josef na Benjamin pụrụ ugbu a site n'aka Ruben ma banyekwa n'aka Juda. Hụta ebe a na ezi mkpachara anya anyị gụrụ n'isi nke 43 na n'ihi ụkọ nke ihe oriri enubakwara ezinụlọ ọzọ n'etiti nke uche Chineke. Nkwa nke Juda maọbụ nkwa nke Juda kwere nna ya nwere ihe ole na ole ndị ọ ga-adị mkpa ka idedata n'ime akwụkwọ gị. Na mbụ ọ ga-amasị m ka anyị hụta ụkọ nke butere nkwa ahụ. Ahịrị nke mbụ nakwa ahịrị nke abụọ sị, oke nwa ahụ wee si ike n'ala ahụ o rue mgbe ha risiri ọka nke ha siri n'Ijipt bute, na nna ha sịrị ha, jeghachinụ zụtara anyị nwantịntị ihe oriri. Nwapụta nke ihe isi ike nke mbụ nke edepụtara anyị na mmalite nke isi nke 42 bụrụ mkpalite nke Chineke jiri kpọga ndị ikom ndị a Ijipt n'oge nke mbụ. Nke ahụ bụkwara ezi nwapụta, mana o zuchabeghị oke. Chineke emezuchabeghị atụmatụ ya niile n'ime ndụ ha mgbe ha gara ala Ijipt n'oge nke mbụ. Ya mere ugbu a Chineke na-ejikwa otu ihe mkpali ahụ iji wee kpọghachikwa ha Ijipt ọzọ. Ọka nke ha nwetara nke ha jikwara lọta n'ụlọ n'ihi obi ọmịiko Josef nakwa ịdị mma ya agwụsiwo, enwere ọnwụ n'ala ahụ. Akwụkwọ nsọ jikwara otu okwu ahụ n'isi nke 43
bụ nke o jiri n'isi nke 41 ahịrị nke 56 ruo na 57 iji wee kọwaa ụnwụ ahụ. Ọ bụ oke ụnwụ nke dịrị ike nke ukwuu. Ihe oriri niile agwụsịala, ewezugakwa ihe oriri ndị echekpọrọ echekpọ dịka anyị ga-ahụ na nwa mgbe nta. Nri echekpọrọ echekpọ ndị apụkwara ichekwa echekwa, enweghị ihe oriri a pụrụ iji wee zụọ anụ ụlọ. Jekọb mgbe o lekwara ọnọdụ ahụ anya ma chọpụtakwa na ọ bụ ya bụ onye ọ dakwasịrị n'ubu ichekwa ndụ nke 10 mkpụrụ obi 7 ndị ahụ ndị nọ n'ime ezinụlọ ya, ghọtakwara ugbu a na ọ ghaghị iziga ụmụ ndị ikom ya ịlaghachi ala Ijipt ọzọ n'ihi na e nwere ụkọ nke kpalitere nkwa ahụ. N'ahịrị nke 3 ruo na nke 8 a na-enye anyị echiche nke na-ekpebi nkwa ahụ. Ugbu a hụta usoro echiche uche kwụchim nke Juda wepụtara n'iru nna ya. Ọ bụrụ na anyị gụọ malite n'ahịrị nke 3, ọ sị, Juda wee gwa ya okwu sị, nwoke ahụ gbasiri anya ama ike sị, unu agaghị ahụ iru m ma ọ bụrụ na nwanne unu esoghị unu bịa. Ọ bụrụ na ị na-eziga nwanne anyị ka anyị na ya wee yikọọ jee, anyị ga-arịda zụtakwara gị ihe oriri. Ma ọ bụrụ na ị gaghị eziga ya, anyị agaghị arịda, n'ihi na nwoke ahụ sịrị anyị, unu agaghị ahụ iru m ma ọ bụrụ na unu na nwanne unu ayịkọghị bịa. Izrel wee sị, n'ihi gịnị ka unu mejọrọ m n'igosi nwoke ahụ na unu nwere nwanne ọzọ? Ha wee sị ya, papa ghọtanụ. Nwoke ahụ jụsiri ajụjụ ike banyere anyị, banyekwara ụmụnne anyị sị, nna unu ọ nọ ndụ ugbu a? Ọ dị nwanne ọzọ unu nwere? Anyị wee gosi ya dịka okwu ndị a si dị. Anyị ga-amara n'ezie na ọ ga-asị, meenụ ka nwanne unu rịdata. Juda wee sị Izrel nna ya, ziga nwa okoro ahụ ka mụ na ya wee yikọọ jee. Anyị ga-ebilikwa jee ka anyị wee dị ndụ ghara ịnwụ, ma anyị ma gị ma ụmụntakịrị anyị. E nwere n'otu ihe nke kwụrụ n'ọchịm n'usoro nhazi nke echiche uche Juda nke anyị ga-ahụ mgbe e mesịrị. Juda ghọọ mmadụ onye maara nnọọ ka esi ahazi okwu. N'ahịrị ole na ole dị n'iru, ọ ga-eguzo n'iru Josef rịọkwa arịrịọ maka ndụ ya nakwa ndụ nke ụmụnne ya. Mana n'ebe a na nhazi okwu ya dịka ọ na-agwa nna ya okwu, n'eziokwu o nwere nhazi okwu nke pụtara ihe. O wepụtakwara n'ụzọ ahaziri ahazi nakwa n'ezi echiche uche ihe kwesịrị ka emee. Uche nke dị n'ime ya pụtara nnọọ ihe. Ọ sị, nna, amaara m na ọ bụghị ebumnobi gị iziga Benjamin ka o soro anyị wee jee, mana ọ dị mkpa na ị kwụsịrị ma wetakwa otu ihe nke a dokwara n'anya. Nwoke ahụ gwara anyị na ọ bụrụ na Benjamin esoghị anyị bịaghachi, anyị agaghị ahụ ọbụna dị iru ya anya. Ya mere ọ bụrụ na ị chọrọ ka anyị jee n'ebe ahụ ma zụtakwa ihe oriri, ị gaghị iziga Benjamin ka o soro anyị jee. Ọ bụrụ na Benjamin esoghị anyị, ọ bụ njem nke na-enweghị isi n'ọdụ. Hụtakwa ikwu eziokwu nke na-ekwupụta nkwa ahụ. Malite n'ahịrị nke 9 ruo na nke 10, Juda sịrị, mụ onwe m ga-anọrọ ya mbe, n'aka m ka ị ga-ajụta ya. Ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, ọ bụrụkwa na akpọtaghị m ya n'iru gị, emehiewokwa m megide gị ụbọchị ndụ m niile. N'ihi na asị na anyị anọghị ọdụ, n'ezie anyị ga-alọtaworị ugbo abụọ ndị a. Ugbu ọ dị iche nke e nwere n'etiti Juda nakwa Ruben dị oke mmasị. Ruben dị na njikere inye nna ha ụmụ ndị ikom ya abụọ, mana Juda sịrị, ọ bụ m onwe m bụ ihe ibe ahụ. Ọ bụ m bụ onye ọ dị n'isi. Ọ bụrụ na ọ laghachitaghị, mee m ihe ọbụla masịrị gị. Ugbu a hụta ihe nke 4, hụta na Juda enweela ọtụtụ mgbanwe n'ime ndụ ya kamgbe ọ lụsịrị nwaanyị na-enweghị egwu Chineke ọtụtụ afọ ndị gara aga. Ugbu a kwa ọ malitere iwere ọnọdụ nke onye ndu n'etiti ụmụnne ya. Ị hụrụ ya, Juda malitere ugbu a ịbụ onye nkwuchite ọnụ ha. Ruben apụọla n'ụzọ, Juda wee malitekwa ikwuchite ọnụ ha. Nke ahụ na-edubanyekwa anyị na nke 4, ọganiru nke na-ebuli nkwa ahụ. Malite n'ahịrị nke 11 ruo n'ahịrị nke 15, ọ sị, Izrel bụ nna ha wee sị ha, ọ bụrụ na ọ dị otu a ugbu a, meenụ nke a, were na ụfọdụ n'ime ihe makarịsịrị mma nke ala nke a n'ihe unu. Wedakwara nwoke ahụ onyinye nata iru ọma, nwantịntị bam na nwantịntị mmanụ aṅụ na ụda dị iche iche na ma na akụ na almond. Werekwa na ego okpukpe abụọ n'aka unu, egokwa nke enyeghachiri n'ọnụ akpa unu, weghachinụ ya n'aka unu. Eleghị anya ohihie anya ka ọ bụ. Kurukwa na nwanne unu bilie jeghachikuru nwoke ahụ. Chineke nke pụrụ ime ihe niile ya nyekwa unu obi ebere n'iru nwoke ahụ, ka o wee zitere unu nwanne unu nke ọzọ na Benjamin. Ma mụ onwe m, ọ bụrụ na agbabara m aka ụmụ, agbabawo m aka ụmụ. Ị hụrụ ihe mere n'ebe a bụ na Jekọb aghọtawo ezi uche nke dị n'usoro nhazi echiche uche nke Juda. Ọ chọpụtala ugbu a na enweghị ihe ọ bụla ọzọ ha pụrụ ime.
anyị pụrụ ịnọdụ ala n'ebe a na-arụ ụka ogologo ụbọchị niile ma ọ bụrụ na anyị chọọ banyere ka Benjamin kwesịrị isi ghara isoro anyị jee Ijipt. Ọ bụghị naanị na Benjamin ga-anwụ n'ihi agụụ, mana ezinụlọ a niile ga-anwụkwa n'ihi agụụ, n'ihi na enweghị ebe ọ bụla ọzọ n'ụwa niile ebe a pụrụ ịhụta ihe oriri ma ọ bụghị n'Ijipt. Onye siri n'ụzọ dị otu a hazie ya? Ọ bụ Chineke maara na ọ dị mkpa na ọ kpọpụrụ ezinụlọ ahụ site n'ebe ha nọ ugbu a ma banyekwa n'ebe ọ chọrọ ka ha nọdụ. Ọ bụ ya nwere ihe niile nke eji enyere ndụ aka. Ọ bụkwa ha onwe ha nwere mkpa niile nke ihe ndị eji enyere ndụ aka. Chineke dịkwa na njikere ugbu a ime ka ndị nọ n'ụkọ nakwa ihe ahụ nke kọrọ ụkọ zukọta dịka ọ na-emekwa ya n'oge niile. Jekọb n'ibe okenye nke ọ bụ nwekwara amamihe isi ọ dị mma ọ bụrụ na anyị ga-eme ya ka anyị mee ya n'ụzọ kachasị mma nke anyị pụrụ, ka anyị wekọta ihe niile nke anyị pụrụ iweta werekwa ya gbada Ijipt inye nwoke ahụ dịka onyinye na-ata iru ọma. Ya mere ọ sịrị ha weta site n'ihe niile ndị ha nwere ndị ụnwa ahụ na-akaghị emetụ aka, mkpụrụ osisi ndị niile ndị echekpọrọ echekpọ ndị ha nwere n'ụlọ, nwantịntị bam na nwantịntị mmanụ aṅụ na ụda dị iche iche nakwa ma. Ọ ga-amasịkwa m ịkwụsị n'ebe a ma kwụkwa anyị otu ihe. Ya mere ugbu a Juda nakwa ụmụnne ya na ugbu a n'ụzọ ha ịrịdata Ijipt. Ha ewerewokwa ihe niile dị mma nke aka ha pụrụ ịhụta. Ha na-ejikwa n'ebe ahụ iwega onyinye nata iru ọma. Nke ahụkwa na-eweta anyị kpọmkwem n'obi nke ihe anyị chọrọ ikwu maka ya taa. Nke ahụ bụkwa n'ime mpaghara nke atọ na nhazi nke ihe ọmụmụ anyị, atụmatụ ụkpụrụ Josef. Ọ bụkwa nke a wetara isi nke 43 na njedebe. Ihe anyị ga-emekwa bụ na anyị ga-agụ ya ma wepụtakwa ụfọdụ usoro ụkpụrụ ndị dị mkpa nke ukwuu site n'ime ya. Anyị ahụwo nsogbu Jekọb, anyị ahụwo nkwa Juda. Ugbu a lee atụmatụ ụkpụrụ Josef. Ọ dị ka mgbe a na-eme ihe onyonyo n'igwe onyonyo TV, enwere ike nke bụ ọkpụrụkpụ ihe bụ n'etiti nke ọgbọ ihe emume ka ọ na-ewere ọnọdụ, mana oge ụfọdụ a pụrụ ịkpọpụ anyị site n'ọgbọ ahụ ma kpọgakwa anyị n'ime obodo ma ọ bụ n'azụ iji wee nyere anyị aka ịghọta ihe na-aga n'iru n'ime ihe onyonyo ahụ. Mgbe e mesịkwara, a ga-akpọrọkwa anyị lọghachi n'ọkpụrụkpụ ihe ahụ nke na-emenụ. N'ezie, ọ bụrụ na anyị chọrọ ịghọta nke ọma ihe nke na-emenụ, enwere ụfọdụ ihe ndị anyị ga-eji iweta ugbu a site n'azụ. Mgbe e mesịrị, anyị ga-alọghachitakwa azụ n'etiti ọgbọ nke emume. Ugbu a kwa anyị alọghachitawo n'etiti ọgbọ emume ọzọ. Ihe na-aga n'iru na mkparịta ụka ugbu a bụ ihe nke na-eme n'etiti Josef nakwa ụmụnne ya n'Ijipt. Na ịgba ajụjụ ọnụ nke mbụ, Chineke lụrụ ụfọdụ n'ime ọlụ ya ha n'ime ndụ ndị ikom ndị a, ma iji mee ka ha rute nchegharị n'ezie kpọmkwem n'ebe ahụ bụ ebe Chineke pụrụ iji ha wuo ntọala nke mba ukwu ya. O kwesịrị na o nyere ihe ọmụmụ ndị nke mbụ ahụ ohere ka ha nọzie nke ọma ma gbakwa mgbọrọgwụ. Ya mere ebe ọ bụ na-emezughị ihe niile ndị bụ ebumnobi ya n'ihe ọmụmụ nke mbụ, o nyere ha oge ezumike. Ugbu a kwa ọ na-akpọghachi ha azụ ime ihe ọmụmụ ọzọ nke ga-akpọbata ha na nsọmụkwụ nke ọzọ irute ebumnobi ya nakwa ụkpụrụ ya nye ha. N'ezie, mgbe anyị ga-erute n'ahịrị nke 16 nke isi nke 43, ọ dị nnọọ ka ga-asị na ọ bụ ịga n'iru nke usoro ụkpụrụ ndị ahụ ndị Chineke jiri gbarie obi etiri ha ijikwa gbarie ọgbachi ndị nọ n'ime ndụ ndị ikom ndị a ka o wee nwee ike iji ha mee ihe ndị bụ ebumnobi ya. Ichetara ihe anyị kwuru banyere ụzọ Chineke si agbari obi etili dịka anyị na-ele anya n'ihe ndị edere n'isi nke 43, anyị mụtara na o mere ya na nke mbụ na mbụ site n'ime ka ha nwapụta ihe isi ike site n'iji ọnwụnwa ahụ site na nwapụta nke ihe isi ike. Nke ahụ bụ nke mbụ. Mana nke abụọ, o mere ya site na mwezuga nke ntụkwasị obi, ihe mgbu n'ime obi nke ndị ikom ndị a mgbe ha chọpụtara na Jekọb bụ nna ha enweghịzi ntụkwasị obi ọzọ n'ebe ha nọ. Ọ gaghịkwa ekwenye ka Benjamin soro ha jee Ijipt ịzụta ọka. Biko hụtakwa na Benjamin abụghị nwata, ọ dị opekata mpe 30, mana nna ha enweghịzi ntụkwasị obi n'ebe ha nọ, mwezuga nke ntụkwasị obi. Ihe nke atọ anyị chọpụtara n'ime usoro ụkpụrụ ndị Chineke ji agbari obi etili, ọ bụghị naanị nwapụta nke ihe isi ike, mwezuga nke ntụkwasị obi, mana nke atọ, nzute nke ihe ndị mere n'oge gara aga. Anyị hụkwara n'ime isi ahụ ọbụnadị dịka Josef na-ewepụtasị n'omume nke ya onwe ya dịka ihe ngosi ihe nke gabigara n'etiti ya na ụmụnne ya na Dotan. O jiri aka ya megharịa ya. Ichetara, kama ọ ga-abụ ya onwe ya bụ onye nledo, ugbu a ọ kpọrọ ha ndị nledo n'iru ha. O mere ya dịka ihe ngosi bụ ihe niile ahụ nke gabigara n'etiti ya na ha n'iru ha, n'agbanyeghị na ha amataghị n'oge ahụ ihe na-eme.
Ọzọkwa na nke anọ ya, Chineke jiri nkewapụ n'ime ụlọ mkpọrọ. O tinyere ndị ikom ahụ n'ime ụlọ nga ụbọchị 3 ka ha wee nwee ike iche echiche banyere ihe ndị na-eme n'ime ndụ ha. Ọzọkwa na nke 5, o jiri mkpughe nke obi ha dịka ha nara emeghe ihe ndị dị ha n'obi, onye ọbụla nye ibe ya, na-amaghị na Josef, onye na-aghọta nke ọma ihe niile ha nara ekwu, guzoro n'otu akụkụ na-ege ntị nye otu mkpụrụ okwu ọbụla nke si ha n'ọnụ pụta. N'ikpeazụkwa, dịka anyị wetara akụkọ anyị na njedebe, o jiri ngosipụta nke obi ebere n'ihi na Josef tinyeghachiri onye ọbụla n'ime ha ego o jiri zụọ ahịa n'ime ọnụ akpa ya, ma werekwa ya nyeghachi ha. Anyị mụtakwara na ụfọdụ oge ọ bụ ngosipụta nke obi ebere na-eweta owuwe anya nye obi nke onye mmehie, onye obi ya dị ike megide Chineke. Nakwa ndị ikom ndị a, ndị hụrụ ego n'anya nke ukwuu, ndị dị n'ezi njikere ire nwanne ha, nwanne nke aka ha bụ Josef, naanị iji nweta mkpụrụ ego ọlaọcha ole na ole n'ihi ịhụnanya ego ha nwere. Juda bụ ya tụpụtara atụmatụ ahụ, chetakwa. Ọ bụkwa ndị ikom ndị a bụ ha na-eguzo ugbu a. Ha jikwa ego niile ndị ahụ nke ndị ọchịchị Ijipt chezọrọ n'aka ha. Ọ bụ ezie na ha ji ego ahụ n'aka ha, mana ha kpọrọ ego ahụ asị nke ukwuu. N'ezie, agụ obi ha bụ ihe ọbụla nke pụrụ ime iji wezuga ego ahụ site n'aka ha, n'ihi na ọ na-echetara ha ọzọ banyere mmehie nke ha onwe ha. Mana Chineke alụsịbeghị ọlụ ya. Ugbu a na nnọkọ anya ọzọ, anyị ga-ahụta na ha ga-abanyekwa n'ihe ọmụma ọzọ nke obi etili nakwa ụzọ Chineke si agbari ya. Ana m arịọ anyị ka unu nọnyere anyị dịka anyị na-aga n'iru n'usoro ọmụmụ ihe a nke dị oke mkpa, dịka unu emekwa nke a, ka nna m gosi unu n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị site n'oge onwu banye n'oge oriri. Ma ọla ebube aka ọlụ Chineke a na-ekwu okwu ya na-adịkarị ire nye ndị nabataworo Jizọs n'ime ndụ ha. Ọ bụrụ na imebeghị nke a, ana m arịọ gị ezi enyi m ka ị soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka udo na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.